Anyị ga-amalite ofe nri anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 305, hymn number 305. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na ya enupụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijigharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. M ga-ebili jekuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịkwaghị m ka a kpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụkwa na anyị ekwupụta mmehie anyị, ọ bụkwa onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị ma sachapụkwa anyị n'ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru nna anyị Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-emekarị otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị
ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha ma na obi dị umeala wee jee n'ocheeze amara nke Chineke nke eluigwe. Biko ka anyị were nwayọọ gbaa ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke bụ m ihe niile, onye kasị ebere, anyị ejehiewo kpafuekwa n'ụzọ dịka atụrụ furu efu. Anyị sokarịrị izuzu n'ọchịchọ nke obi anyị. Anyị emebiwo gị dị nsọ. Anyị arapụwo ihe kwesịrị ka anyị mee. Anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere. Anyị ndị ọjọọ ndị dị mere ebere. Chineke abụdịpụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị, wee na nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a debe ndụ nwunye Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wee dịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ. Onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị, meghee egbugbere ọnụ anyị, ọnụ anyị ga-ekwupụta. Chineke zọpụta ya ọsọ ọsọ. Onye nwe anyị, mekwa anyị nyere anyị aka. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu ahụ ruo mgbe ebighị ebi. Tobe na onye nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 84, Psalm 84.
Biko ka anyị nọdụ ala wee nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Jeremaya isi 32 malite n'amaokwu nke 7 ruo n'amaokwu nke 14. Our first lesson is being taken from the book of Jeremiah 31, beginning to read from verse 7 to 14. N'ihi na otu a ka Jehova sịrị, werenụ ọṅụ tiere Jekọb mkpu ọṅụ, tisikwanụ mkpu ike n'isi mba niile. Menụ ka anụrụ ya, toonu, sịkwanụ Jehova zọpụta ndị gị bụ Izrel fọdụrụ. Lee, m gaji ime ka ha si n'ala ugwu bịa, m ga-achịkọpụtakwa ha na nsọtụ niile nke ụwa. N'etiti ha ka onye isi na onye ngwụrọ na nwaanyị dị ime na nwaanyị ime na-eme ga-anọ n'otu, na mkpokọta ukwuu ka ha ga-alata n'ebe a, n'ịkwa akwa ka ha ga-abịa. Ọ bụkwa n'arịrịọ amara niile ka m ga-eduru ha. M ga-eme ka ha jee ruo iyi dị iche iche jupụtara na mmiri, n'ụzọ ziri ezi nke ha na-agaghị asụ ngọngọ n'ime ya. N'ihi na aghọworo m Izrel nna, ma Ifrem ọkpara m ka ọ bụ. Nụrụnụ okwu Jehova, unu mba niile, gosikwanụ ya n'agwaetiti niile dị n'ebe dị anya. Sịkwanụ, onye na-efesa Izrel ga-achịkọta ya, debekwa ya, dịka onye ọzụzụ atụrụ si emere igwe atụrụ ya. N'ihi na Jehova agbapụtawo Jekọb, mee ka ọ pụọ n'aka onye dịkarịrị ya ike, nwere onwe ya. Ha ga-abịakwa tie mkpu ọṅụ n'ebe dị elu nke Zayọn, rubaa dịka osimiri, ruo ezi ihe Jehova, ruo ọka, rukwa mmanya van, rukwa mmanụ, rukwa ụmụ igwe ewu na atụrụ na igwe ehi. Mkpụrụ obi ha ga-adịkwa ka ubi agbara ogige nke dere mmiri nke ọma. Ha agaghị erukwa uju ọzọ ma ọlị. Mgbe ahụ ka nwa agbọghọ na-amaghị nwoke ga-aṅụrị ọṅụ na otite egwu. Ụmụ okorobịa na ndị okenye ga-aṅụrịkwa ọṅụ n'otu, n'ihi na m ga-agbanwe oruru uju ha n'obi ụtọ, kasikwa ha obi, mee ka ha si na mwute ha ṅụrịa ọṅụ. M ga-emekwa ka afọ abụba jubiga mkpụrụ obi ndị na-achụ àjà oke. Afọ ezi ihe m ga-ejukwa ndị m. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Nke a bụ okwu Onye-nwe anyị. Tidium Laudamus.
Biko ka anyị nọdụ ala nụrụ ihe mmụta nke abụọ, second reading. Our second reading will be taken from Paul's letter to the people of Ephesus, chapter 1, beginning at verse 3, and in verse 15. Blessed be the God and Father of our Lord Jesus Christ, who has blessed us in Christ with every spiritual blessing in the heavenly places, just as he chose us in Christ before the foundation of the world to be holy and blameless before him in love. He destined us for adoption as his children through Jesus Christ, according to the good pleasure of his will, to the praise of his glorious grace that he freely bestowed on us in the Beloved. I have heard of your faith in the Lord Jesus and your love toward all saints, and for this reason I do not cease to give thanks for you as I remember you in my prayers. I pray that the God of our Lord Jesus Christ, the Father of glory, may give you a spirit of wisdom and revelation as you come to know him, so that with the eyes of your heart enlightened, you may know what is the hope to which he has called you, what are the riches of his glorious inheritance among the saints, and what is the immeasurable greatness of his power for us who believe, according to the working of his great power. The word of the Lord. Mgbe anyị ga-akwado nwa anyị maka ịnụ okwuchukwu site n'ịbụ abụ 326, hymn number 326. Ka anyị kpere Chineke. N'ime mgbanwe niile nke ndụ, n'ime ahụhụ na ọṅụ,
aga m eji ire m n'obi m na-eto Chineke nke m. Kwee Nna anyị nke eluigwe ka nke a bụrụ abụ anyị n'ime afọ ọhụrụ nke a. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Chineke anyị emeworo anyị ihe ọma, ya mere anyị na-aṅụrị ọṅụ. Hallelujah. God has triumphed over evil. The evils of 2020. That year has gone. And you know, it is so easy for us to remember the evils of 2020. But believe it or not, in spite of all that happened, there were still things to glorify God for. But we thank God that He's given us a new chapter in our lives, a brand new year in which to glorify Him. And so we give Him thanks. Let me begin this address by reiterating what Paul said of the Ephesian Christians. In the passage that was read for us in the second lesson, Paul was giving thanks to God for the faith of the Ephesian Christians. How they chose Christ, who first chose them, and dug into Christ and laid their foundation in Christ. And how they were living their lives to the glory of God. But Paul had a prayer to pray for them. In verse 17 of that place we read, he said, I pray that God, the God of our Lord Jesus Christ, the Father of glory, may give you the spirit of wisdom and revelation as you come to know Him. That God may give you the spirit of wisdom and revelation as you come to know Him. So that with the eyes of your heart enlightened, you may know what is the hope to which He has called you. That you may know the hope to which He has called you. That is my prayer. That first God may give us the spirit of revelation, the spirit of wisdom and revelation, so that we will be able to know the content of the calling with which He has called us. And it is on that note, you see, the two things that Paul prayed for was that God will give them the spirit of wisdom. And we know that the opposite of wisdom is foolishness. That is why I want to talk to us this morning about the difference between being wise and being foolish. But please remember that during our overnight or crossover night service, the Lord spoke to us about the fact that He had a thought for us, a thought for good and not of evil, to give us a future and a hope. Jeremiah chapter 29 and verse 11. And He continued in the two verses that followed, saying to them, you will call upon me and go and pray before me, and I will listen to you. You will seek me and find me when you seek me with your whole heart. This is God's commitment to His people. We made it very clear on that night that no one knows what this year that we have just come into holds for anybody. We are entering
an uncharted territory, a place we have never been before. And we said, therefore, our attitude should be like that of the psalmist who declared and said like this, and I quote, "Yea, though I walk through the valley of the shadow of death, I will fear no evil, for you are with me. Your rod and your staff, they comfort me." Psalms chapter 23, verse 4. Yes, we come into this new year. As we come into this new year, we hope and pray and believe that it is going to be a year of better things. And I thank God that there are so many of us who already believe with me that this is going to be a year of better things. Better things doesn't mean it's going to be easy going, it's going to be an easy ride. But we know that because Emmanuel is with us, God with us, He is going to be with us and help us through whatever challenge this year will bring our way. Amen. Emmanuel, God with us. That is our attitude because He is with us. Let come sunshine or rain. Let come hail or high water. Let come day or night. God is with us. And that is our faith. That is our attitude. Whatever this year brings, God will make it for us a year of better things. And if that is your attitude, beloved, welcome on board. That is the way we are going to continue until the end of this year. Amen. Amen. Now, in confirmation of that promise that God made, that He is going to be with us, let me draw our attention to what God continues to say to us in Isaiah chapter 43, verses 1 to 7. Isaiah 43, 1 to 7. As we read, please pay careful attention. Maybe Chuck should come and read that whole place for us. Isaiah 43, verses 1 to 7, please. Let's listen as Chuck reads that place for us. Take your. Can you find it? Isaiah chapter 43, read from verse 1 to verse 7. But now, this is what the Lord says. He who created you, Jacob, He who formed you, Israel. Do not fear, for I have redeemed you. I have summoned you by name. You are mine. When you pass through the waters, I will be with you. And when you pass through the rivers, they will not sweep over you. When you walk through the fire, you will not be burned. The flames will not set you ablaze. For I am the Lord your God, the Holy One of Israel, your Savior. I give Egypt for your ransom, Cush and Seba in your stead. Since you are precious and honored in my sight, and because I love you, I will give people in exchange for you, nations in exchange for your life. Do not be afraid, for I am with you. I will bring your children from the east and gather you from the west. I will say to the north, give them up, and to the south, do not hold them back. Bring my sons from afar, and my daughters from the ends of the earth. Everyone who is called by my name, whom I created for my glory, whom I formed and made. Thank you. Please, I want you to pay careful attention. Remember the trend of thought. God says, Emmanuel, I am with you through this journey into an uncharted territory. And here, he continues to say the same thing. He says, do not be afraid, fear not. Fear not. Why? Because I am going to... This is God entering into a covenant with his people. Now, in a covenant relationship, the senior partner in the covenant, he gives the terms of the covenant.
Israel, my people, all saints, my people, do not be afraid. I am your God. I will be with you in this journey you are undertaking. And look, you don't know what this year will bring, but whether it brings fire will not burn you. If it brings flood will not carry you away. That's what I am promising on my part as the senior partner in this covenant relationship. That's God speaking now through his prophet. Whatever this year brings for you, be sure that I will be with you, and because I will be with you, no evil that is fashioned against you will prosper. Are you with me so far? I said, are you with me so far? God reminds these Israelites that, number one, he is their God. He called them and gave them the name that they bear. Whatever name that you bear, Clinton, I am with you. Joseph, I am with you. John, whatever your name is, God is promising you, if you are his child, if you are in a covenant relationship with him, that he is going to be with you. And because he's going to be with you, he commands and says, don't be afraid. Why? Because I am with you. Whatever this year brings to you, brings your way, I've got your back. I've got this. When you pass through waters, they will not overflow you. When you pass through fire, the flames will not burn you. For I am the Lord your God, the Holy One of Israel. Wow. What God is saying, beloved, is that he's got this. Although you do not know, you are traveling with a God who already knows the way. You are traveling on this journey with someone who has been there before. He knows the future from the past. He knows the end from the beginning. Therefore, Emmanuel, God with us, is here with us. Therefore, do not be afraid. Whatever comes, he's got this. And in case Israel had forgotten, he said, remember, I gave Egypt for your sake. You remember what happened at the Red Sea, right? When Pharaoh and his people were breathing out destruction and violence against the people of Israel. And God hardened their heart to pursue after his people. And God decided, I'm going to get myself some glory now with these hard-hearted people. I gave Egypt and Cush for your sake. And if the times demand it, if 2021 demands it, I'm going to give some other nations for your sake. Hallelujah. This is the commitment that God is making to his people. And I want you to be very, very clear about that. God is not going to let anything go concerning his people. He's not going to lead us halfway and leave us to go through the rest of the way by ourselves. No, he says, I am with you to the end of the age. Are you listening to me, brothers and sisters? If you know how committed God is in this covenant relationship with you, then you will hold on to your faith and say, God, I'm coming after you. No other person is worthy of my followership. Nobody else is worthy for me to follow. I am going to follow this God who has made a commitment to me. But you see, in a covenant relationship, when the senior partner has said what he will do, he also states what he requires of the other partners in this covenant relationship. You follow me, I will get you through whatever comes along the way. But you got to follow me. And as you follow me, you got to be amazed about what I do with you along the way. That is worship. You're going to worship me. That's what God is saying to us.
I don't want you to look to the right or to the left or to seek help from somewhere else, because I got this. I am able to see you through. He is able, we sing, abundantly able to deliver those who do what? Who put their trust in him. Hallelujah. Amen. If you put your trust in God, then do what he says, and you will discover that this year is going to be a year of better things for us. So, what then is God asking us to do? And it is in this that we discover the difference between wisdom and foolishness. Remember, that's where we started, right? The difference between being wise and being foolish. The difference between being wise and foolish is whether you know the right thing and you're doing it, or you know the right thing and you're doing something different. That's number one. God says, if I'm in this covenant relationship with you, if I have promised to see you through whatever this new year brings, then I want you to follow me. I want you to obey me. I want you to come with me. The thing to do then is to do what he says, what is written in the covenant relationship book. That's the wise thing to do. To do differently is foolishness. So, number one thing God wants us to do, I find as I read the word of God in one of the Gospels. I believe this story is retold in a number of the Gospels. And that is the story of Jesus telling the people, his people, to build their home on the rock. You see the difference between wisdom and foolishness. Wisdom says you need to build your house on a solid foundation. The solid foundation is the rock. And by the rock here, I mean the rock of ages. Build your life on him. Build your strength on him, not on your own strength. The arm of the flesh will fail you. But if you build your life on the rock of ages, you build your hope. My hope is built on nothing less than Jesus Christ. Build on the rock. He says, if you build on the rock, he says, this is wisdom. A man set out to build, and he laid his foundation upon a rock. You see, the wisdom of building on the rock is that this person building on the rock knows that the floods will come. He knows that the rain will come. He knows that the storm will come. And he says, if you build on this rock, when the storms of life come, when Satan unleashes evil on you, you will stand strong. No shaking. Hallelujah. Amen. But if you do otherwise and you go and say, I got this, I can do it myself, then unfortunately, you're going to be very, very sad in the end. So the wise thing to do then is to build on the rock. There's something else that the Bible says that I want to touch before I close. The difference between being wise and being foolish is to choose what your focus should be during this year. What is going to be your focus? There's something the Bible says. Time will not allow me to begin to refer to the verses because I might not be able to quote them right. You can find them. The Bible says that it is not easy for anybody to serve two masters. Okay? You got to choose. Wisdom advises you to choose to build on the rock. Wisdom advises you to follow the one you know can lead you through. And therefore, your focus will be on the Lord Jesus Christ. Because he says no one can serve two masters. And you know what Jesus said in that place? You cannot serve God and mammon. Because wherever
a man's treasure is, that's where his heart is. Let me try to unpack this for you. You see, wherever you make your investments in life, that's where you're always going to focus on. If you make your investments in material things, you will be very careful about your material things. Let's say, for instance, you invest your money in a mansion, the biggest mansion you can think of. You spend all your money on that mansion. Every time there is any little threat on that house, you are in trouble. Your material is going to direct how you think. Whenever you are having a discussion with anybody, you're talking about my house. My house. If it's a car, my limousine or my whatever the name of your car is. Wherever a man's treasure is, that's where he focuses, that's what he talks about. But build on the rock. Focus your attention on Jesus. Because it is where your heart is, where your treasure is, that your heart will be. That means then that when you have that money you want to invest it in Jesus. Like the widow who invested everything, and Jesus noticed. God is always watching what we are doing with what we have. These other people are giving out of the abundance of their possession. But this woman, she has given everything she has. And because she has given everything she has, I am going to take care of her forever. Hallelujah. Where is your focus? What do you do with your resources? Who are you giving what you have? Where is your heart? Wisdom demands that your heart should be in Jesus. Give him all you've got and be sure that he will lead you through this year, come whatever the devil might want to throw at you, come whatever the world may want to throw at you, come whatever the flesh will want to throw at you. Therefore, beloved ones, I'd like to end this address by singing a song I learned many, many years ago. Build on the rock that ever stands. Build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. For yours stays forever. Your house stays forever if you build on the rock. Let's bow our heads in prayer as I sing this song. And if you know it, join me from wherever you are. Encourage yourself to do what this song says. Build on the rock that ever stands. Oh, build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. Yours stays forevermore if you build on the rock. Build on the rock that ever stands. Oh, build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. Yours stays forevermore if you build on the rock. One more time. Build on the rock that ever stands. Oh, build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. Yours stays forevermore if you build on the rock. That is wisdom. Wisdom invites us to build on the rock of ages, Jesus Christ, God with us, Emmanuel, who not only forgives our sins, but leads us and protects us and shades us from all evil. Father, we pray that during this year, you will grant us grace to build on the rock, Jesus Christ, to build on the word that was made flesh, so that it may be well with us. Grant this our prayer through Jesus Christ our Lord. Amen.
Biko anyị ga-anọdụ ala. We play the gradual hymn. We're going to sing hymn 330. Another year is done. Please, may we stand as we reaffirm our faith in God with the Apostles' Creed. Let everyone say, Ekpere m ihe niile, onye kere eluigwe n'ụwa, ekwe m na otu ọkpara ya, onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ nwoke bụ Mary, bụ ya, ọ hụrụ ahụ n'ụbọchị Pontius Pilate, a kpọgidere ya n'ikpe, ọnwụnwa, elie ya, ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rigoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke na nke pụrụ ime ihe niile, n'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke ndị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Jehova, mee ka ihu ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị, ka ndị were ọṅụ. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị, n'ihi na ọ dịghị onye ọzọ na-alụrụ anyị ọgụ ma ọ bụghị naanị gị, Chineke. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị, ewepụkwara mmụọ nsọ n'ime anyị.
Sọnde nke abụọ ka Krismas gara. Kọlet nke dịrị ụbọchị taa. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyeworo anyị ọkpara ịmụrụ naanị ya, iyikwasị n'onwe ya ụdị mmadụ anyị bụ, ka nwa agbọghọ na-amaghị nwoke wee mụọ ya na mgbe dịka mgbe a. Kwee ka anyị onwe anyị ebe a mụworo anyị ọzọ, mee ka anyị ghọọ ụmụ gị site n'ide anyị ka ụmụ na site na amara gị, ka anyị wee na-eme anyị ọhụụ kwa ụbọchị site na mmụọ nsọ gị, site n'otu onye ahụ bụ Onye-nwe anyị Jizọs Kraịst, onye soro gị na otu mmụọ ahụ dị ndụ na-abụkwa eze, otu Chineke mgbe dum wee rue ụwa ebighị ebi. Amen. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzi n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a, anyị ga-ekpe ekpere niile dị iche iche n'olu Bekee. Prayers for the sick and the shut-in. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray especially for these people listed below and others you may know or remember. Give them courage and hope in their troubles and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our time's in your hands. We pray with favor on these your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. We pray for all those and their families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for all these people listed, who we remember this day, fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb, who are crushed and are filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. We offer our prayers for these difficult times. O God, our refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time during a global pandemic and a public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Let us pray for the church. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican communions, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop, and the primate of the Episcopal Church, Henry,
the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the Bishop of the Episcopal Diocese of Washington, and all bishops and clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. We pray for the nations of the world. We pray for all the nations of the world and their leaders. We pray especially for America and our home country of Nigeria. May the leaders of these nations work together for lasting peace, so that healing and justice may arise all over the earth. We pray especially for America, that is engulfed by a post-election division and a tumultuous transition of power. May the people of this nation soften their hearts with kindness, that they may listen to one another with respect, express their thoughts with humble clarity, and always seek the good in the others as they strive to form a more perfect union. Lord, in your mercy, we pray for an end to the coronavirus. Merciful God, hear our prayers for a world that continues to grapple with a relentless virus, and our gratitude for the light beginning to emerge at the end of a long and deadly tunnel. As vaccines are at last becoming available for COVID-19, and as people begin to be inoculated around the globe, we give thanks for all those whose tireless labors have made this possible. We pray that the reach of these vaccines will encompass the world, especially those places where medical resources have far too often been inadequate to the needs. We continue to pray for the healthcare workers around the globe who are running ragged after months of high-risk essential work on the front lines of this pandemic. Grant them strength, endurance, wisdom, and courage for the living of these days. We pray for all who are desperately ill with the virus, for those who grieve the loss of loved ones, and for those whose physical, mental, and economic well-being have been most severely impacted by the havoc wrought by the pandemic. Grant wisdom to all entrusted with civic leadership as they discern and negotiate just ways in which to aid those most afflicted. Move our hearts to put partisanship aside for the common good, so that safeguards against the coronavirus will not be ignored, and that our communities may be restored and revitalized. Let us live in the spirit of Christ for one another and for our world. Lord, in your mercy. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Anyị ga-aga n'ihu n'ekpere nwoke ka anyị were n'oge a cheta ụmụnne anyị ndị a na-achọrọ ekpere kwa ụbọchị kwa Sọnde. Anyị ekpeela ekpere maka ọtụtụ ndị edepụtara aha ha, ma ọ dị ụmụnne anyị ndị ọ dị anyị mkpa ikpere ekpere n'oge a n'ụzọ pụrụ iche, n'ihi na ha na-azọ ndụ ha. Anyị na-echeta nwanne anyị nwanyị Lady Juliet Nwachukwu, onye nọ n'ụlọ ọgwụ ugbu a. Coronavirus emeela ka anyị chefue na ọ dị ọrịa ndị ọzọ na-enye ndị mmadụ nsogbu, ọ bụghị naanị coronavirus. Anyị na-arịọ ka Chineke anyị were amara o ji bụrụ chi leta nwanne anyị nwaanyị a ka oge ghara ịdị anya mgbe ọ ga-agbake si n'ụlọ ọgwụ pụta. N'otu aka ahụkwa ka anyị na-ekpere nwanne anyị Dr. Christian Nwankwo ekpere ka Chineke anyị napụta ya n'ihe ize ndụ nke ọrịa, ka oge ghara ịdị anya mgbe ọ ga-enwerekwa onwe ya wee na-efe Chineke dịka o si kwesị. Anyị na-ewere ụmụnne anyị ndị a na-emere ihe mgbakwasị ụkwụ, na-echeta ndị ọzọ niile nọ n'ute ọrịa, ndị nọ na mkpa, ndị nọ n'ihe ụfụ, ndị nọ n'echiche. Ka Chineke anyị were amara o ji bụrụ Chineke leta ha,
ka oge ghara ịdị anya mgbe ha ga-ekwe ukwe nke oke ọṅụ na ọ napụtala ha. Nara ekpere anyị n'ihi ụmụ gị ndị a ndị anyị chere n'ihu gị na ndị ọzọ niile anyị ji ha anyị na-anọchite anya ha. Chineke biko were amara iji bụrụ chi leta ụmụ gị n'ọnọdụ ha niile dị iche iche na mkpa ha niile, ka oge ghara dị anya mgbe ha ga-esi n'ute ọrịa ha bilite site na mkpa ha nwere onwe ha, site n'ihe ụfụ ha pụọ. Ndị na-eru uju biko kasie ha obi, ndị nwere mkpa gboro ha mkpa ha, ka afọ a bụrụ afọ ihe ọma karịrị afọ ndị gara aga. Anyị arịọ ihe ndị a kwere na ị ga-emezuru anyị ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko ọ ga-adị m mkpa nnọọ ka anyị cheta ụmụ anyị. Let us pray for our children whose educational process has been sort of hindered or disrupted by the coronavirus. Not only their educational process, but also their spiritual development in Christ because of our inability to gather as a church. Many of them are left just with what their parents can teach them, just with what they can learn by themselves, especially when parents are busy with work. The instruction they get from church in gathering are now being done from a distance. So we pray for our children that God in His mercy will touch their lives and give them direction as they build their life on the rock of ages, the Lord Jesus Christ. The Bible says, raise a child in the way that he should go, and when he grows up, he will not forget. When she grows up, she will not forget. Grant, O God, that our children will not forget all the word of God that we have built into their lives up until this time. Grant, O God, that what they learn at the virtual Sunday school that they attend these days may stick to them, that they will not forget what they learn. Draw them ever closer to yourself. Even when they are on their own, O God, direct their minds and their thoughts to those things that are noble, those things that are honorable, so that they will live their lives to the glory and praise of your name and grow thereby through Jesus Christ our Lord. Amen. Ka anyị kpee ekpere maka ndị okenye anyị. Unu maara nke ọma na ihe a kpọrọ coronavirus na ọrịa ndị ọzọ dị iche iche ndị ọ na-aka enweta bụ ndị okenye. Okwukwe anyị bụ na ndị okenye anyị ga-adị ndụ n'ala ndị dị ndụ wee na-eto Chineke n'ime ndụ ha. Ya mere Chineke anyị na-eche ha n'ihu gị bụ ndị okenye nọ n'etiti anyị na All Saints Igbo Anglican Church. Biko were ndị mmụọ ozi gị gbaa ha gburugburu, kwee ka ha ghara ichefu gị n'oge nka ha, ka ha na-echeta na ọ bụ naanị gị ga-edewe ha ndụ, ọ bụ naanị gị ga-eduru ha ruo n'ala ndụ ebighị ebi. Jehova, dobe ha ka ha dị ike, nye ha ahụike na ọdịmma, were ọṅụ nke eziokwu gị na ọṅụ nke igwe gị tinye n'ime obi ha, ka ha hụ gị n'anya wee ruo n'ọgwụgwụ ndụ ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ n'ọnọdụ dị iche iche. Onye ọbụla n'ime anyị, biko gị onwe gị maara ọnọdụ ị nọ n'ime ya. Ndị na-atụ ilu na-asị na ọ bụ onye yi akpụkpọ ụkwụ ma ebe ọ na-adụ ya, ọ na-afụ ya ụfụ. Ka anyị were ọnọdụ niile nke anyị nọ n'ime ụwa a chee Chineke anyị n'ihu, ka Chineke were aka ya duo ndị ya. Ka anyị cheta ụmụnne anyị ndị rịọrọ ekpere, ka anyị cheta ha n'ihi na ọ bụ oge ha na-eme emume ncheta ọmụmụ ha. Anyị ekpelere ha ekpere generally, mana anyị na-echeta nwanne anyị nwaanyị bụ nwunye Imanjọkụ, onye mere emume ncheta ọmụmụ ya n'oge dị nso nso a na-adịghị anya. Ka Chineke anyị were amara duo ya, ka o were
ụlọ nke ndụ ya wukwasa n'elu oke nkume aha dị ike bụ Jizọs Kraịst, ka o wee dịrị ya mma tụmadị n'oge a Chineke nyere ya nwa nke ọ ga na-elekọta, ka Chineke nye ya amara na amamihe nke ọ ga-eji zụpụta nwa na egwu na ịhụnanya Chineke. Anyị na-echeta ụmụnne anyị ndị nọ na njem, tụmadị nwanne anyị nwoke onye ga-ahapụ ebe a gawa njem echi na-abịa abịa, ka Chineke anyị duru ya na njem ya, mee ka ihe mere o ji aga njem a dịrị ya mma, ka ọ ga-abụ mgbe ọ gachara lọta anyị enwe akụkọ otuto anyị ga-eji nye Chineke ekele. Ana m enye nwa mgbe ka onye ọbụla n'ime anyị were ndụ ya n'ime afọ ọhụụ nke a nyefee Chineke n'aka. Nyere m aka ka m kwasị ndụ m n'elu Kraịst bụ nkume mgbe ebighị ebi. Build on the rock that ever stands. Build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. Your house stays forever if you build on the rock. Nyere anyị aka iwukwasị ndụ anyị n'elu okporo Kraịst tọrọ anyị, ka o wee si otu a dịrị anyị mma karịa ka ọ dịrị n'afọ ndị gara aga, n'ime afọ ọhụrụ nke anyị batara n'ime ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Chineke inyewe anyị amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị niile n'iru gị n'ọgbọ. Ikwe okwu sị na mgbe mmadụ abụọ maọbụ atọ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, n'ihi ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara ebe ọbụla anyị nọ, ka anyị sị ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. Hallelujah. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ngwa na anyị bilie nyerịta ibe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Amen. Ka ịhụnanya bawanye ụba n'etiti anyị n'aha Jizọs. Anyị ji otu ịhụnanya ahụ na-asị nwanne anyị nwoke bụ Ben Chukwunyere, ịlọla welcome back. Oge eruola mgbe ụmụnne anyị ndị gara Naịjirịa ga-ewere nwayọọ na-alọghachi. Ben awụrụla onye mbụ n'ime ha ndị lọghachiri. Anyị na-arịọ ka ndị ọzọ lọtakwa n'udo otu a Ben lọtara n'udo n'aha Jizọs. Ndị na-aga aga ugbu a n'ihi ọrụ ha, n'ihi otu o si dịrị ha, ha gaa n'udo, lọta n'udo n'aha Jizọs. Anyị onwe anyị anọrọkwa n'udo otu anyị na-ebe n'aha Jizọs. Because it is important that we remind our children, our young people, that there is your usual Sunday school at the usual time this afternoon. Please do not forget to call in. Information about calling in and everything remains the same. So please, your spiritual life is important to us, and your teachers and your helpers are ready to help. So be there, call in, log in, whatever you do in, be there to receive instruction at your Sunday school. Amen. Biko ana m echetara anyị niile na oge dịrị anyị make our own commitment for the financial obligations anyị nwere. Ọ na-awụ na mbido afọ otu a anyị ekwuo ihe anyị ga-eji rụọ ọrụ, anyị ekwe nkwa ihe anyị ga-eji rụọ ọrụ n'ime afọ a. Ọ dị mkpa nke ukwuu that every one of us
gives in his or her pledge so that the council can make a budget. Remember that the work of God goes on, even though we don't meet here every Sunday. We are hoping and praying that coronavirus will go with the past year. And then it will not be long, by the grace of God, when we will begin to gather again. I'm still dreaming of that day when we will gather in this house again. Amen. It will be a glorious day. Live in anticipation of that day, because we will make a joyful noise in this house. Amen. Amen. So please, while we do that, while we prepare for that day, which we don't know when it will be, let us make our financial commitment, and not only commit, but also do what we commit to do. Amen. N'aha Jesus. Baa na-ekwu ukwu anyị ga-anakọ ihe onyinye anyị. Biko na amara na otu ji iche iche anyị si anakọta ihe onyinye anyị. Let's do it now. Biko, to add to what the priest has just said, if you check the various media, our forum, you'll find the information for registration. Because the remember they get register. Only when they had that information, because you can call on the senior warden, or the priest will lead you to where you get that information. But that's what, and I urge everyone to register online. It's available. But all nine when they hire online, just call, we can make the form available to you for you to make your pledge. Because I ga while the organ music is played.
Ka anyị kpere Chineke. Build on the rock that ever stands. Oh, build on the rock and not upon the sand. You need not fear the storm nor the earthquake's shock. Yours stays forevermore if you build on the rock. Nyere anyị aka nna nke eluigwe iwukwasị ndụ anyị n'elu oke nkume ahụ bụ Jizọs Kraịst. Ka mgbe ebili mmiri ga-ebido ịmagharị, mgbe oke ifufe ga-ebido ife, ka anyị wee guzosi ike ruo ọgwụgwụ, ghara ịma jijiji mgbe ọbụla. Were amara gị dee okwu ndị a na mbadamba nkume nke mkpụrụ obi anyị, ka anyị ghara ichefu na ọ bụ ezie na anyị na-aga n'ụzọ anyị na-agabeghị mbụ, ma anyị na Emmanuel so, Chineke na-anọnyere anyị. Onye ya na Chineke ya so, onye ya na chi ya so, ụjọ anaghị atụ ya. Kwee ka anyị gaa njem n'ime afọ nke a na nkwuwa okwu. Kwee ka anyị gaa njem n'ime afọ a na-azọnye ụkwụ anyị n'ime nzọụkwụ nke Kraịst. Ka anyị wee si otu a garuo ebe anyị na-aga na njedebe nke afọ a n'udo. Ka otuto niile na nsọpụrụ niile wee si otu a dịrị gị. Gọzie ihe niile nke anyị mere n'ebe a taa. Gọzie ihe onyinye nke ụmụ gị wetara n'ihu gị, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ ije na ndị nọ n'ama na ndị nọ n'ọrụ, ndị si n'ebe ha nọ na-ewebata ihe a ga-eji jee ozi. Gọzie ha, chebe ha, bulie ihe nke ihu gị maka ọmụkwasị ha mgbe niile. Onye-nwe anyị, nara aja niile nke anyị chụrụ, aja nke ofufe, nara ya nke ọma ma gọzie ndị gị. Kwee ka izu nke anyị batara n'ime ya taa bụrụ anyị izu ọma. Wepụ ihe ize ndụ niile nke ọnwụ na nke ihe mberede na nke ọrịa na-efe efe, ka ọ ghara irute onye ọbụla n'ime ụmụ gị. Emesịa, otuto ya ga-abụ nke naanị gị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị ghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Anyị ga-eweta ofe nrọ anyị n'ụtụtụ a n'isi njedebe site n'ịbụ abụ 29, hymn number 29.